Igbo asị m unu kụnyenụ. Igbo ndị ọma nwe mmadụ ya gaziere unu. Ya dịrị unu na mma. Ya dịrị unu na mma ndị Igbo. Ndị ọma ka unu bụ. Igbo bụrụ otu ọhaneze ndị Igbo. Ekelere m Igbo niile nọ. Ma ndị nọ mba ofesi, ndị nọ mpaghara dị iche iche. Ana m asị unu ya dịrị unu na mma. Ihe ọma mere onye ya bekwere gịnị ibe ya. Ana m asị unu ka okike kere ụwa na-agọziri m unu. Na-enye unu gịnị ihe awa ebumnobi obi unu. Ana m ebu n'ọdụ na-abịa na nke ndị na-azụ ahịa n'ụbọchị nke taata sịa ndị na-azụ ahịa nọ na Idumota, ị nọ na Ladipo, ị nọ na Alaba, Aspanda, Oshodi, Mushi, ebe ọbụla a kpọrọ ya ọ warehouse ebe dị iche iche ị na-azụ na streeti gị ma ọ bụrụ n'ihu ụlọ gị ha niile wa ahịa na masị unu zụtakwa na uru gịnị na ihe unu ga-azụ. Ndị ga-azụ ụlọ ahịa bịakwa nwekwenụ ndị ga-azụ ụlọ ahịa nwekwenụ kọstọmas ha chi n'elu ha chi n'ala na-ahịọ na-azụ ụlọ ahịa unu nweta gịnị ihe rite nọ n'ime ihe ọ bụla onye na-eme ya gaziere ma ndị na-atụbata ahịa ọ ga-adịrị unu na mma. Enwere ahịa ndị Igbo ga-efuru ihe anyị ga-eri ga-abịa ma nke ga-eri anyị gịnị ọ gaghị abịa. Ihe ọ bụla onye na-eme ya gaziere ya ma ị na-arụ ọrụ ugbo ma ị na-akọ n'azụ ụlọ gị ị kpọsara ahịa ihe ọ bụla ị kpọsara ana m asị ka aka ngozi Chukwu dị n'elu ihe a ka ọ gaziere gị. Onye ọ na kọmputa vileji nke ọ bụla bụ nke ị na-eme ihe ọ bụla onye na-eme eji atụ ndụ mmanụ asị m gịnị ihe unu ga-eri agaghị akọ unu jisi na ike na nke unu na-eme maka onye asị jisi ike ka ọ na-eme dị mma. Ana m asị unu Igbo unu mara ya bụ ndị na-anọ n'okporo ụdị ihe ọbụla bụ ihe ị na-eme iji akwalite ezinụlọ ka Chukwu Olise gozie ya ka ọ gara gị. Ndị chọkwara n'ịpụ mba ofesi unu pụọ ya n'udo nweta ihe nrite ebe a were gịnị welata maka a na-asị nwata gbagbuo agụ gịnị obulara ụmụnne ya onye bute gịnị ya werekwa ụlọ unu mara gịnị akụrụ ụlọ ọya wụ na gịnị akụ ahụ ezuola oke maka na ụkwụ dị anyị n'ije mgbe ụfọdụ adịchawa anyị mma ya bụ onye na-emekwa gịnị ya rụọ abụọ n'ebe mbọ ebe obi ya rụkwa ya ise gịnị ebe o si pụta akụrụ ụlọ ya bụ isiokwu n'ụbọchị nke taata. Gbalịanụ mee gịnị ka akụ Igbo niile gịnị na-eru gịnị ụlọ maka enwee gịnị ebe anyị si pụta. Ana m asị unu jisie na ike ebe ọbụla unu nọ nweta na ihe niile dị na kote na ụba nọ na pụta ihe niile weta na ya gịnị wee bịa ka anyị ga mezie gịnị ala Igbo maka eweziga ala Igbo ama m ebe anyị gara nọ. Ọ bụ ambasadọ Chinyere na-eke Ogbonna na-asị unu jisie na ike na-eweta gịnị na-ewelata na gịnị ụlọ n'Igbo ekene ka ị ga-enweta ihe ndị anyị na-eme. Ihe ọ bụla ị na-eme ịkpọtụrụ anyị ga-agbasara gị ozi. Ị na-eme ọfala ị na-eme mgbamakwụkwọ ị na-echeta ọmụmụ gị ị na-azụ ahịa ị na-emepụta emepe ihe ọ bụla nke ị na-eme anyị nụ gịnị dịka m hụrụ ọkụ ozi ọ bụla izira gịnị erugo elugo. Ana m asị kpọtụrụ anyị n'akara eji mara udo dịrị unu ya gaziere unu Igbo ya gaziere unu.